ese anyụ na ahụrụ anyị ọ na onye ọbụla kwụrụ aka elu o si mana atinga boys ye chukwu na-ake nna nyo kwanụ m ihe onye nyere anyị kamanụ ogologo ndụ ahụ isi ike do akụnụba maka ọnụ uche sokwa ya enyi m atinga boys le ahụkwa nna chukwu na-ake nna nyo kwanụ m ihe onye nyere anyị kamanụ ogologo ndụ ahụ isi ike do akụnụba ka anyị eji ayọ atinga boys ye mma chukwu na-ake nna nyo chinuche ara m ihe ọ gwara anyị kamanụ ọ gwara anyị na anyị biri ma kela obi nwanne maka ọnụ uche sokwa ya onye chegbukwala onwe ya n'elu ụwa chachi bọrọ afa bọọla nkwụ onye dọgbukwala onwe ya owere chama amụkpa m ji na-eme o onye chegbukwala onwe ya n'elu ụwa chachi bọrọ afa bọọla nkwụ ya dọgbukwala onwe gị nwanne ji emecha chọgarịla anyị mma onye chegbukwala onwe ya n'elu ụwa chachi bọrọ afa bọọla nkwụ onye dọgbukwala onwe ya owere chama amụkpa m ji na-eme o onye chegbukwala onwe ya n'elu ụwa chachi bọrọ afa bọọla nkwụ adọgbukwala onwe gị nwanne ji emecha chọgarịla anyị mma onye mana nwoke akpa m benishọn echiche gị onye jụgwọ onye na-echegarịla ụwa chegbu ohuru narịala mma echegbukwala n'onwe go nwanne m echegbukwala n'onwe gị arechiche dịrị onwe ya o izuka mma na nne eji mara nna chelụwanyị nọ n'ime ya helụwanyị bịara ndị ka anyị chọwa ya onye zujuru ya prajema pranụ jekwuru onye nwe anyị ala were chi ka ha na nakwu onye ihe chigara ike n'elu ụwa kpebra chukwu ọmaghị ọga na-aza gaza kenjika kenji na-agaga o onye ihe na-eshiri ike n'elu ụwa choge chineke ahụ karị mma onye ihe ragara ahụ dị ka anyị o chọrọ oge chineke ka dị mma na mara nna onyinye chukwu nna n'elu ụwa ọ wụsịrị ime agwagbuo erimerichericha ala were onye gbu machara onye gbu ma onye kpọdịla ibe ya onye ikoli n'ihi nọfegbu jọfegbedo na mara na amere niile ahụ egbudọfọ ya wụ n'ihe nke olekwuga onye chegbukwala onwe ya n'elu ụwa chachi bọrọ afa bọọla nkụ onye adọgbukwala onwe ya owere chama amụkpa m ji na-eme onye chegbukwala onwe ya n'elu ụwa chachi bọrọ afa bọọla nkụ adọgbukwala onwe gị nwanne ji emecha chọgarịla anyị mma elu ụwarị agụụ na ha akụwa esi ọwụla elu ụwa kụwara agba onye ọwụla awụ ọ gabara akari anyị wute gị na geeti elugbasi atinga go this place itinye bịa nọrọkwa na kọnsụl eluigwe akpọchita echegbukwala onwe gị daa ọ na-emechegbukwala n'onwe go o sara igoto chere oge chineke n'elu ụwa chere oge chukwu chọgarịla gị mma oche nwoke ọkpa mmanụ benishu dutechi chegbo na onye ji ụkọ chai abala kwụrụla obiawa ịga na onye ji ụgbakọ aga m ime ụwa kpole ndamari mmanụ chimegbole o ime ụwa ka ahụ owe sara chiba awụkwa nna chiba ibe awụcha onye uche ibe ya o onye ndị ya jere ahịa ya obela n'elu ụwa na mara na shanda ahịa ya ọma nna onye ọ tọla njọta esi nwere mma abụrụ nwoke elu ụwa rireri mmo anyị biri n'udo n'elu ụwa ndọmarị m ụwa gara ịla anyị mma abalị jemanụ anya were odo mma emere niile wusa ogu n'elu ụwa chike ndị amịkwa nna chogu ya mana ndidi ka mma chere oge chukwu chọgarịla gị mma chukwu ndakere onye bara eze nwanne eji anya ka ekpara onye ụra onye echiche echekwala ọzọ emecha chọgarịla anyị mma onye chegbukwala onwe ya n'elu ụwa chachi bọrọ afa bọọla nkwụ onye dọgbukwala onwe ya owere chama amụkpa m ji na-eme o onye chegbukwala onwe ya n'elu ụwa chachi bọrọ afa bọọla nkwụ adọgbukwala onwe gị nwanne ji emecha chọgarịla anyị mma esorokwara ngwere mamịrị n'elu ụwa mmiri nke ngwere n'akọ n'obi
ochari aramanụ ndale onye uwe zuru oke mara na ya ụma chelu wadugbola m ụjọ ọrụ na mụtara n'imume elu uwe kpekpe ae majumaji m ole gbanji na-emenu ebe mụ na-akụ uwe egwu m na-eri ibenye m onye grala ime mmiri yawu n'ihe mkpo na-ekwuga o emecha shọgarịla anyị mma antechegbukwala n'onwe gị nna emecha shọgarị mma o achịbọra fabọla mkpọ o emecha shọgarị mma o antechegbukwala n'onwe gị nna nwanyị mari ma chere oge chukwu onye mgbọgarịla anyị mma ma o emecha shọgarị mma o echegbukwala onwe ya n'elu ụwa chachịbọra fabọla mkpọ o ya dọgbukwala onwe ya owere chama amụkwa m ji na-eme o onye chegbukwala onwe ya n'elu wasachibọra afabọla mkpụ adọgbukwala onwe gị nwanne ji emecha shọgarịla anyị mma